Mfochakpiiwọ! Otu ụbọchị ka ururu na ụmụ ya gara n'ime ọhịa ka ha chọọ ihe ha ga-eri. Ka ọ dị, akwụ niile ha hụrụ n'ime ọhịa onweghị nke chara acha. Nna ha gwara ha ka ha lawa n'ihi na ụbọchị eke be ndị azụghị na ha agaghị azụ nke be mmụọ. Ọ gwakwara ha na ụbọchị ụfọdụ oke ata akwụ, ụbọchị ọzọ o hichaa ọnụ n'igbekuru. Ọ gwakwara ha na eri taa eri echi abụghị ya bụ na ebu ọnụ. Ka ha na-alazi n'oke mwute na agụụ, ururu na ụmụ ya ahụ gafere n'ọhịa bụ naanị ata jupụtara na ya. Ha hụkwara ọtụtụ mkpụrụ akwụ chara acha ka ha dịcha ebe ahụ. Ka ụmụ ururu hụrụ akwụ ndị a, ha were ọsọ gaa ịtụtụrụ ha taa, mana ururu kwụsịrị ha ịta akwụ ahụ. Ọ gwara ha na ha chere n'ihi na o nwere ihe ọ chọrọ ịchọpụta tupu ha ataba akwụ ahụ. Mgbe ahụ ka ururu jiri lelie anya elu, legharịkwa anya nke ọma. Ka o lechara anya ahụ, o gbochiri ụmụ ya ịta akwụ ahụ n'ihi na ọ gwara ha na ọ dịghị osisi nkwụ dị ebe ahụ. Ọ gwara ha na ebe ọ bụ na ọ dịghị osisi nkwụ dara akwụ ndị ahụ, ọ ghaghị ịbụ ọnya ka eji ha wee sie n'ihi na akwụ chara na ọda taa bụ ọnya ka ejiri ya sie. Ọ gwara ha na onye n'ime ha tara akwụ ahụ na ọnya aghaghị ịma ya. Agụkọ ha m n'ọnụ. Kee ihe mmụta ị mụtara n'ime akụkọ a? Igbo ka ọ dịnụ.